aga m enwere gị asa m enweghị mmadụ onye nwere gị nwere mmadụ ka m kọrọ gị maka na Chukwu na-eme eze ọchị Chukwu gị mere gị onye eze ka m kọkwara gị ọ ga-adịrị gị na mma ị ga-adị ka echi a na-agwa agwa ị ga-adị ka osimiri a na-ata ata onye gọziri gị ka ngọzi ga-adịrị onye bụrụ ka ọnụ ka mbụmọnụ ga-adịrị ọ ga-adịrị gị na mma mụ onwe m nwe ojemba tụọnị m ojemba tụọnị m ojemba ọmụ awụ ọgbọ ọja ndị Igbo niile eburu m ọja na things fall apart eburu m ọja na things fall apart 1989 o teele m gbuwere ọja ya eruo mgbe Prọfesọ Chinua Achebe nwụrụ the man dere things fall apart ajọsi onye buru ọja ọ ga-anọkwa ndụ asị ha na ọ nọkwa ndụ asị chọwa m achọta m 2014 ma were ga ebe a na-akpọ Rhode Island n'ebe a na-akpọ Rhode Island na mahadum a na-akpọ Brown University wee gboro ha ọja for 2 weeks wee kwa Prọfesọ Chinua Achebe onye ogidi wee ruo mgbe o ruru asa na-akwa ya na University of Ibadan ajọsi koro onye gburu ọja asị na ọwụ mụnwa ewekpọkwa m mgbere gaa University of Ibadan were gbuo ọja ya erukwe mgbe o ruru asị kedu onye gburu ọja ya bịa gbukwa ọja na mahadum a na-akpọ University of Wisconsin Okle ewekpọkwa m dị n'ụgbọelu Lufthansa mgbere gakwa na 2 months wee gbuo ọja ndị mmadụ si m gbalaga ama na ọja m na-egbu ọja ikenga wee na-enye m mgbechisi anyị na-anụ na na-asị m gbalaga mma akwa nwa gbalaga na ọ ga-adịkwara m mfe ma agachakwa lọta mee wee na-ekwusi palasi a ga-adịlili palasi a bụ palasi a ga-eji amarụ na mba eze anyị wee eze eji amarụ na mba ekele gị m gị maka na ọ na-awụ ya siri ike ya si kpọrọ ya ogbo ọya ya siri ike ya si kpọrọ ya ogbo ọya mewe na asọ ga-adịrị gị na mma ị ga-adị ka echi a na-agwa gị ga-adị ka osimiri na-ata ha ata tụọnụ Omeiheukwu tụkwasịrị Omeiheukwu ọ ga-adịrị gị na mma ka m were ọja kwachie ya Omeni.